Chineke akpọghị ọkụ. Mma gbọpụta later. Ọ dị difficult ịgbọpụta. Chere ka m try. Kennedy, gbapụ that na. Chere godu, ji nwayọọ. M jiri nwayọọ. Ị bịara ịchọ, bịa ije mee hama abụọ. Ndị eme oche ọkpọ ka anwụ, biko. Ije mee nwoke, eme nwaanyị. Biko, hafụ ihe a, Bishop. Ajụwa m gị, ije mee nwoke, eme nwaanyị, iji kpọpụ imi. Emasha ka anwụ. Hey, Anwụ. Achọ m that ọchị hia. Wepụ ihe ịgba n'imi. Asị Na gị ihe wepụ a ya. dị difficult, dị Bishop, ọ dị difficult o. Abụ m mature man, abụrụ m mụọ nwata. Gaa Afọ tụtụ dị imi gị kpọja sachaa. Ọ ma ex-wife m ya, hafụ ya, ọ dị oke mma, kpọpụ ya later. Ya Ka anyị kwe. Ex-wife nwunye gị lere ime gị kpọpụ, sị m na ya ex-wife nwunye gaa ka Ma isi. Ex-girlfriend ya mee ya, hafụ ihe a, Bishop, ka anyị kwee ekpere. Ọya, ọya, gaa yiri akwa ụmụ nwaanyị bịa na ịga ebe m hafịa. Wepụta tin, wepụta tin. Mgbe onye ọkpọ ntị.